Ụmụnne m na ụmụnna m ele ụtọ ọnọrọ unu nwekwerechi nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala m eyi ụmụnne m achọọ m igbu oge ọnụ ndị m tụrụ bịa taa wo ụmụ agbọbịa na-alụbe di. Ọ bụrụ na ịnwa agbọbịa na-alụbe di bịa kete n'ihi na asị ihe ikwu na-amaghị ibe ezi ya ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Yes, anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza ya sị m na enwere ihe ya nọ n'elu ya ugbu ene sị m na ya nọ ala bekee na o nwere nwatakịrị nwaanyị ya hụrụ masịrị ya ya na ya bụ ọhụrụ nwa ha online na nwa ha na-awụkwanụ onye neighboring village ha family okpoga ahụ ọ si eshi na ya ma the family na the family enweghị nsogbu na ha dị good ebe ahụ awụ ha ebe ị ga-abịa ịlụ nwaanyị ga-esi ka ị gaa jụwa naanị ihe n'ididebrewu nwata nwa agbọghọbịa gịnị ya bụ omega ihe ọ masị ma ọ bụrụ ajụjụ ihe gbasara family ebe nwa na-achị na family ya dị mma na ya nwatakịrị kwanụ nọ skuul ya bụ na-akpa ya na-esendịrị ya ma ụgwọ skuul ma ego textbooks ọ na-ahala ya enye n'ihi na ọ bịara dị ya ka nwanne ya somebody ya ma na ha akpaala for some time ya gwa nwanne ya nwaanyị wa Adanne si na enwere nwatakịrị ahụ ya laikiri na nwa ahụ bara ya anya and ọ nọ skuul ya kpọọ aha family ebe nwa na ushi ya gwara Adanne etie ishi Adanne sị nụkwa na ha lara na ka awụzikwe hụ nke a na-eme asị ka ajụwa na ama the family na ọwụ a reputable family na ngwana ya gaa n'ihu na ole sọdịla redi ya esendeta ego ya kpọọ ya laa ụlọ gajie ụmụnna ka a gaa okwu o nwere ike nọrọ ebe ha na-agakwa ụgwọ isi nwata ka ọ dịzi Adanne ngwa ngwa ya sị mba na echekwa ka ya na nwa akpatatụkwu na ma o rukwe no final year mana enwere ihe mere nọ na roommate ya wụkwanụ koligi ya onye Igbo a ya na ya bụ na-arụ nwere ihe ọ gabigaga n'ime relationship ka ya n'ime nwatakịrị kwana ya na ya bụ mega ihe nọkwa skuul ọ gịnị na-esere ha nwatakịrị enyi ya nwoke roommate ya nọ si ya na ya na nwatakịrị nọ nwaanyị ya chọrọ ịlụ na-eme vidio kwakịrịkwa na ha gbaga vidio ha gbara ụtọ mee onwe ha ihe masịrị ha n'ime ikuku ka ha megeke ha eme ha connect ya spiritually ya using video call ha ebido yotago metọpụ gba agba ọ ya ka this young man si ya nọ somebody a contact ya wụ nwaanyị jụwa si na ihe eji na-agwa gị ewu ka ọ marakwa dị shop mara ihe ọ na-abaghị n'ime ya before na-aga alụ that girl ọ chọrọ ịlụ na ọrụ that girl bụ ị na-agba ọtọ na-eme ihe ndị a ga ere ha na enwere site ebe ọ na-aga ere ha na ọhịa o ji azụgo onwe na ihe eji na-agwa ewu ka ọ marakwa ihe ọ na-aba n'ime ya na ọ sịkwa esendịara site na ya ga-esendịra site mana ọ ga-efu ya ego ya ga-esendịra site ebe dis gị na-aga ere ọtọ ya ọ si isi ekwu enyi nwoke egbe through that day ka na-achụ dabụ n'ọrụ ọgwa ha dị shogado report dụ ọkpọkwa na nsị amama ya this guy dị emotionally disorganized and ihe a nwatakịrị ọ chọrọ ịlụ ọ ya ka ọ bịara jụwazie nwata anụ ntara ọ chọrọ ịlụ ihe na ugbo ene na ọ bụrụ na ọ gwaghị eziokwu na ya ga-akwụ any amount onye ahụ si ya kwụọ mana ya dịkwa shon onye ahụ ọ ga-esendịrị ya site ahụ na o sendịara ya site ya eji anya ahụ na ọ dị lovu mana ọ gwa ya oshi nọ na ya gwa ya na okwu ga-ekweta okwukwu ọ sị enyi ya nwaanyị agwawazie ya CS na ọ beta ọ ugboro atọ ka ya mere ya eme ya kwụsị kemgbe eji mata ya kwụsị the boy a blọk ya daa ọrịa na ọkoligi ya ara agba ya sị nụkwa ya nọ ka ya ledele kele nọ na ya na ya bụ omeka ihe anụ na-ede n'ihu ka ya ledele ma ya si ya ka ya na ya bụ ome vidio kwakịrịkwa ma ọ ga-ekwe na o kwere ha ala nwa kwere mee ihe na kpuchie mgbe tie kamera na okwu gwara ya ekwe na obi asị mba na dịga dị decent na ọ ga-ekwe ya ma family o shiri ime ọ ya ka ya kpere wee so ka ha metụkwanụ vidio kwakịrịkwa ma ọ ga-agbatara ya ọtọ ya na ya abụọ eme ihe kwakịrịkwa na ya yọtago na ya biko ọ sị the girl ajụọ so ihe o ji nwayọọ na-ekwu gị na ya mere ya otele ya menwere expect ikwu ihe ọ chọrọ na otele m ya menwere expect igosi na at least na agụrụ ya na-agụ ya ka ha connect ya na ihe a na technical age anything goes
ọ sị ntị asụtụ ya nwa wuri ya sị mba no. Ọ ya ka ha yetire time o ruo time ahụ dị gela wụchashịa ọ wụchashịhụ n'ụdị ịgba kamera ọ wụchashịrị kpoo ya na ọ gbarala ọtọ complete na-eche ya eche bido were otu mkpara karị n'ọnụ were ka ọzọ ree n'otele bido owe onwe bụwasha wechata kamera bụwachicha ọ sị ka ya na-ahụ ha akpa nwa ya na ofuru nta ya kamera ga-akapchọ akpa nwa ya ebe ọ nọ na o mere ya professionally nwanyị mba nnọọ nza ọ si isi ọkụkọ ebido akọwa ya eshi isi ekwuo ya egbe ya sị nụkwa na ọrụkwa ka enwere ihe gbasara nwa na ana ya na-amatabecha na ọ gịnị ihe ahụ bụ ugbo nwatakịrị bochara bo shave dị very neat boga ọwụgo onwe ekpiri etinye ya mkpu ọṅụ na ya yishi na nwa eke na ya na mgbe nwa na-eme ihe ya enweghị yipụbedefe na ya nọ na-ejosi na-ele ya si ya wow na-asị ya na ọ dị beautiful nwatakịrị professionally and egwu etikwere na background egwu shuturu egwu mkpofe ya sị ya nwụbatakwala ka ọnwụ ọ gịnị ka ya ahụ gụgbuene nwanyị mba nnọọ nza ya gwawezi esi ya yiri efe na ya yiri efe na ya just na-etest gị na ya mahụ na ọ ga-emenwu ya ọ gwawa ya n'nkwe ihe nụda na eyishi na-efe ya ka ha yọtago na ya efili gekwe na eyishi na-efe ka ya hụkwana ya lerukwere ya anya hụkwana ma yọta hụruo ya ọfụma ya si ya no na ya yiri akwa ya ọ bịazi ka ọ na-apụrụ ihe ụka ya disconnect ya nọrọ ọdụ chege ihe ka echege ike agwụ ya gwawa enyi ya nwoke sọ ọrụkwa ka ọ karị mgbawa isi na omega ṅụ ụkwa ka ọ chọrọ imememe enyi nwoke sele ihe na ọhụgba nwa anọ ntara ya ji emega ọnụ na ya jos because of ihe na mere igbo ya kpara ya sọ ngwa ka ha mere na ihe kwubekwa ọkpachala ọgbala otu oyi ishela mgbe na nwatakịrị bochara taa buo ihe a na-akpọ ama ndụgba enyi nwoke sị nna ya hapụga na ya dịkwa careful na ihe the only thing na console ya wụ na ya lụbe nwa na-alụ na mgbe ụfọdụ imagination na-egbu na ọkwa na ya lụcha na na-akọ akụkọ site ọkwa na ya lụcha na this anonymous caller apụtazie blackmail ya ọ ewere ihe nwunye ya the mother of his children na a ga-epost na ya just na-ele ike gwụrụ ya after all this time ya spendere n'ebe this girl na ihe a na-agwakwa ya kpachapụkwa anya nwanyị mba nza na ya agalaga gwa adanne ihe mere na adanne sị gịnị na ya gbawakwa na ọ makwaghị mmadụ ole na oburula datin na imirite ime ụmụ okorobịa na ugbu a jicha nude ụmụ agbọghọbịa dị otu a echeghị mgbe ha lụrụ di echeghị mgbe ha welitere isi echeghị mgbe a maara ha mgbe ha kpatara ego mgbe efiri na anụkwatara balance ala ha rịpụta jụụ bido bịa blackmail wa na ya gbawakwa ọ sadana ekwu datin exactly ihe ya echeke ike agwụ ya na since a ya ejiri gbanyụọ that video call this girl akpọgidere big o sendala message ebig ọ gwawazie na ọkwa ya nwa initiate this thing it's not like ya rịọga gwa ya ihe ọrịọrịọ ka ya mere na ya amaghị ya nọ na in the middle ya amaghị what to do na nwa mba nọ mbikọ na m gwadele ya na ya gawawa n'ihu na ọ ga-awụ na nwa nọ mere ya this thing ka ọwụ na enwere ndị o megere ndị omekatagwane as a professional mbụ eja ọ ga-awụ na enwere ndị ji ọtọ nwa na kpapịrị sọ ngwa ya na ọgwa naanị ya ka o megere ihe enwe ya na-ahụbe physically nọ n'ịntanetị ka ha ya ụdabara ha na-akpa na ihe na ọnwụ nlele ya lelere o mee ya ka onye na-amụga ha ọrụ at least o chetakwana ya yipụga nwa ihe as onye ọchọ sendụ ọjọsi tige nnọọ gbaiga nnọọ nwa egwu were rose flower ghaa n'elu bed ebe ọ nọ gbaiga nnọọ nwa ọkụrụ nwa baiga ntụrụ ibu ihe ụwa ozugbo ya pikiri kpam ihe ahụrụ ọ chedoghị ya ka ya bịa isi n'nwa ka ebido na ọ nọ redi na-eche eche ozugbo ọ kpụrụ ya onye ọ dịla redi bifo kpọọ ya kọnekt ihe ahụ na ọ na-egwe ya ọnụ na ihe ejiri wụrụ nwoke ekwecha kpekpuru kpumkpum ka ya na-anwụ nwatakịrịkwa na mma nwatakịrị dị samsam ebe niile na ya dị confused na ele ihe m nwere ịgwa biko na mgbododerele ya ụmụnne na enwere ụmụ nwoke nwere this type of experience na ọ ga-awụ nwere ndị nwunye ha na nwunye ha nwaanyị mechara ihe na ha ala na nta nso nna m yes ihe mere na anọ na m ihe ikwu ihe mụwụ mmadụ awụ m agbara awụ m Chineke na-ahụzụ ihe niile Baịbụl si ihe onye medere na ọnụ ya n'isi obiwa akpa onye ọbụla nya ka ya nwa m ga-agọtara gị nwa m bụ n'afọ not nwa amụrụ n'amụ yes because anything could happen
aga m anụ ugbo m so gawa because onye a na-ekwu okwu ya ma m onye ọwụ ka ọ hapụ iwu na asị m gị m soro kwado m so gị baiga na enwe ihe na-eme echi gị rịọwa ya ọ ga-ewute m wutebiga m oke agakwana m egwu zoro ngalugbo m so na truly na enwere ndị o burula ịwụkwa hụ mbụ na gị gbawakwa na enwere ndị o bura ikekwawo naanị ji ka o megere datin aga m akwụrụ ngalugbo a m na-ekwu ya n'ihi na amaghị m ma ọ bụ eziokwu ma otu o siri dịrị ihe nọ nga aha na-awụ ị ga-echeki onwe gị ọ bụrụ na ị ga-ebuli ọwụ ma ị ga-ajụ ya ajụjụ na ụdị ị ga-eje jụọ ya chekie lee ma enweta ị ga-echi jụọ ya dị ajụjụ gị na nwanne gị nwaanyị ebe ya sista adịla involved ọ na-amara enweta ọbụla unu ga-echi jụọ ya gị lekwana ma ị ga-anyali ọwụ ma ị ga-anyali gị gaa n'ihu mana isi m nwaanyị mba na ole ihe m chere nwatakịrị na-ekwu okwu ya amahụ m onye ọwụ ihe ọ na-emere m wụrụ mbụ ya amahụ m ya wụrụ mmekọta na nwere ndị o mere amahụ m so awụrụ m onye na-ahụ ọhụ ihe m ụgwọ mmadụ ihe m na-ekwu nke m hụrụ ụmụnne m ebe a ka okwu nọ na ya sị na nwatakịrị akpọkọtala ya na o mechara sị ya ga-aṅụ snipa ya ga-anwụ na ya ha anyị edupụtara n'ụzọ hapụ ya na ya bebe ntụrụ blọk ọ ya kewu blọkin ka ya ha bụ na hapụ ị na-ese ndị ụmụ mesejis a ka isi kpakọgide ya ọnụ ụmụnne m ebe a ka okwu nọ na nwanne anyị nwoke nọ n'etiti aga ihu aga azụ confusion na nwere ike ihe akọga n'isi na nwere akọgide ya sị ya na-eme ya agba egbedoro mgbe ha konkludo na ọ dịka ka ọ ga-adị nọ ụnụ ahụnanụ nwatakịrị asụ shi na a reputable family nwatakịrị amaara mbụrụ ezi ebe o si kee ka ọ gatara na yunivesiti kee ka ọ gatara na mahadum keke ndị o sotere n'enyi n'ihi na onye nwere ihere agaghị eme ihe ahụ mere ụfọdụ ụmụ nwaanyị nọ na disef di ha aga-agwado ha ma ihe egwere eme ma ọ fụzikwe nwa agbọghọbịa alụbeghị alụ onye gị gwagaghị ihe hụbeghị mbụ ịma jos na ọ kọwara ya ebe o si ọ na-amara onwe ọnụ n'ịntanetị niile ọ gwaga nwa ọnụ ka o ji agwaga ya ịhụbeghị mbụ ịmahụ ebe ụlọ mgbe ịgba ịtụ ya agaji somebody ọnụ far away ala bekee ya adịghị ngwa ngwa dịghị very easy ịgbachi otele ịgbara ọtọ tụtụrụ mma ndụ gbanụ boo ya jahie ya kpuru a na-ahụ ma eriri afọ ma umeji ma mkpụrụ obi a na-ahụ ihe niile ụmụnne m ụnụ mana ihe m na-eji abịa ngalagbo ka ụnụ were ihe mere onye ọzọ mụrụ akụ ugbu a na ọ dịra disawa brọda ọchị ga n'ihu ya aga ọchị ịgbala ya ka nwoke m na-amaghịgoro ọnụ n'ihi na enweghị mma m na gị kwe ebe ahụ aga m agọtara the leader ama m ihe o mekere otu o si emege ya onwe kwana aga m encourage ya to buy because ọ baiga ọ dawa aja ọ ga-asị nwaanyị mba na nwaanyị azụkwa na ndị m lega anya n'ọnụ ya gakwuo akwa ọ ga-akawute m ụmụnne m mkpebi dịrị ya mana otu o si asand ụjọ na ya n'ime dị too much ka ebe okwu m na-aga iwu nwa agbọbịa nọ ngalugbo ene enwere onye na-ala bekee gị na-akpawara mgbe ụfọdụ nwoke nwere ike feri ṅa ọnụ ka o lee ma ị ga-emeli ya ka o lee ihe ị ga-emeli nwoke ọbụla bịaga tu nwaanyị nwere mishọn n'ime mkpụrụ obi ya o ji abịaga tu that lady and ọ naanị ya ma mishọn ya nwere ike wụrụ na ka o mere ṅa enyi were ṅụ jiri iwe ike until ya tụta onye ahụ a na-banyere anya ọ ga-alụ mishọn ya nwere ike wụrụ ka ya mee nwa na enyi mara tọgodo agwa ya arụ mma ya alụọ ya mishọn ya nwere ike wụrụ ka ele ma nwere ihe ya ga-ejide nwa nọ jide ya ga na-eji blackmail ya in future obi wa akpa onye ọbụla nya ka ya ọwụghị ọnụ niile sa ahụrụ m gị n'anya wụ ihe obi ha na-ekwu gị wụrụ nwaanyị yuzie amamihe Chineke nna nyere nọ isi n'ezigbote ezinụlọ dị mma amaara amara na ọ bụ ezinụlọ dị mma gị gazie mahadum rutezie ebe ahụ wozie aja akpara gị dero kamera na bohe ịkpara otele gị bohe were aka gị jahie kpachapụ anya ṅụ na akụgharị egwu agbagharị egwu enweghị nwoke chọrọ ịlụ rọbish ga-enwe n'ụlọ nwoke ọbụla ma otu ochie test nwaanyị ọ chọrọ ịlụ o nwere ike ya wụ intelijensị nkọbiri test o nwere ike ya wụrụ amamihe na okwu ọnụ ka ọ mara n'ihi na ya ga-adị convinced in these areas ọ na-abịa and ọ dịrị nwoke ịbịa ịlụ nwa nwụgụ nwa gaga ịlụ nwoke bifo mmadụ akwụ ụgwọ ahịa ọ hụrụ masịrị ya ọ ga-ekwe ya ọnụ tụgharịa ha ahịa ahụ lelee ya bifo ya jụọ ego ole ị gaghị anọgide gị ịhụ ahịa gburu gị ga-akwewa ọnụ ị ga-ahụ ihe ị na-azụ lelee ya n'ụdị iji chọọ ilele ya ya wụrụ ihe anyị ga-asụ gbanyere ya on agbanyere ya on gị wụrụ ihe ị ga-asụ plọg ị ga-eme ahụ toshara ọrụ ka ya plọg gị ya wụrụ ihe ị ga-asụ tụgharịdele awụrụkwana ihe a na-eri ị nwechara right itest chabụ ya bifo gị jụọ ọwa ego ole nwoke bịa na ndụ ọ ga-ele m ule n'ụdị ọbụla o jiri masị ya otu ọ ga-eche ele m ule dịrị ya nwa ọ dịrị gị naanị ihe n'idiri bụ amamihe Chineke na-enye amamihe a ndị nwe jiri ezizi ṅa gị esi mba na ndị enyi gị nwaanyị gị na ha na hostel na ị na-ahụ ka ha na-edenwe kamera bohe odela ka ị soro ha bohe
hello gị jacha gị kpuchie ya ịgụcha gị pụta cha ihe niile gụcha mara ede mara agụ ọ ga-achọ ịma your natural wisdom. Wisdom is different from education. Education we ha na-agụta n'akwụkwọ na ịma ede ịma asụ has nothing to do with wisdom. Wisdom is profitable to direct. Amamihe dị iche from education ke onye nkụzi gị na-akụziri gị a plus y plus b raised to power 6 this agụcha ya gbakọcha ya mgbe nwoke chọrọ ịlụ nwa ọma ihe ọ na-achọ ọnụ mmiri okwu dị iche ọ ya kpatara mgbe ụfọdụ gị hụ mmadụ gị sị onye ka gara skuul ma onye na-aga skuul ka ya mma skuul ị gara wụrụ akpa bairo n'aka gị na-ede mana e nwere onye na-agaghị skuul ihu ya sị na this woman this lady or this man agaghị skuul mana amamihe ya juru afọ. Amamihe dị iche na education. Amamihe wisdom Chineke na-enye ndị nwere ezi nwe ọfụma gị sị mba na ị na-eme adopt ka ahụ mega na room na hostel ebe ahụ nọ chije n'abalị ha busha phone onye ese a na-ahụje gị join ha filie no trend gị drop zi ihe nne na nna zụrụ gị n'ime gbotowa amamihe gị bocha ya sị thank you ya gbarịcha na ikpurukpuru n'ime confusion ugbo okwu aga and imeje ihe agwụ mbụ ya o emeje omekọtagbana mana ele na uru ya nothing. Mana mgbe ị kwesịrị ime amamihe na-apply use amamihe Chineke nye ịwụrụ nwa agbọbịa nọ nkana ịwa ọnụọgụ nwoke bịaga to you bịaga ọ chọga support ọ chọga ịma na ya lụrụ the best woman na-abịa ịwụ the mother of his children. Ọ ga-awụ ya ga na akọ kpamkpam mara na ahụrụ mmadụ agụ akọ kpamkpam agụghị ụzọ madam dị nkwe na nọ ya mana onye legewe enwe onye nwere chọrọ ibi wụtụ dịrị mmadụ ahụ kpachapụ na anya ụnụ ịwa ọnụọgụ ha kposara akposa bara onwe uru bara ndị nwe uru ọ nga ọha nọ na-enwekwa ihe unu ga-agwa nwanne nwoke unu wawụ ndị nwoke ama m na ụfọdụ n'ime ọ na-abụkata bara n'anọ ahụ na-ahụjugwe n'anya enwe onye nwere free experience nwere ihe ọ ga-agbotore ọ ga-agụ kọmentị ọnụ ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị ọnụ.